Oga ke kwani ho. Oga ke ho. Ya maka na ibu m na machine nge kele ndo obodo m. I chọrọ dis mmadụ gas aba no onye niile nọ na aba we lọta we ntị alọta. Isota anya. Ke ihe kwan. Aha, nwanna ke dunu mere. Abatago mo. Oh, lekwa ndo. Ata abatago. Ah? Iho lekwenta mbụ. Ekwenta na eje service. Ihole mbụ. Asa ngi service ebe ehunye ga like ya. Ka mkwa ndo obodo m ọzọ. Ịgba break am kele aka ihe mara ga-eme. Kasi abo biko. Ega. Yes. Hell. Ke maka mamuta gị nwa nwoke ya mere ndị ha jile eme ihe niile ha na-eme. Onye mere ha jile eme ụmụ ihe ndị dị aṅa Chineke. Zola na ibewala akwa, ibewala. Iru ndị niile mejọga anyị obodo anyị, ndị niile mejọga anyị, ha niile ga-anọcha Chineke ma anyị mma. Dade Jemi je shishi. Ebe mara. Oh, Isioma. Chineke na biko. Mama ebe mana o. Ebe mana. Ihu he nwo mega obodo na aka ka ogibi taa. Hola nwo churu menye nwe ya. Ma asima ga nyeju nwe ya fo. Bia Isioma. Ya kwani gara ebe ga ba ndị ọgụ. Ya kwani ga ba ha ọgụ. Ị mara ha hiri nne lele otu anyị ha. Chineke. Ndị anyị dịrị nne o. Ọ dịkwa lele otu anyị ha. Chineke Isioma biko. Hafu ha he koga. Osokwa nwo obodo battalion. Awu m otu onye. Aga m beru nwa. Aga m meru nwo niile ahụ. Aga gba nwoshi. Kpam n'ugbu aka awu m Isioma naanị m nọ. Gbata karịrị m nwo niile. Ma eje m gba nwo boot. Ibrahim. Isioma. Ị ga boot. Au Chineke. Dawo mgbadi na nwa ko wedere. Aga m gbashi nwo ike ma nwụra ha shi. Boot kwa. Ndị ihe mere ga-eji ga boot Chineke. Abutu ke gbadiri ugbo ala ya dị nsogbu la ahụ ndị butu ke ndị ihe na gbara ha boot. Ị ga-abịa gị. Ị ga-agba ha boot Isioma gbala ndị a boot. Isioma gbala ndị a boot. Ị mere ji gba ha boot kwa. Ka ho ke ntakiri o. Ka ho ke ntakiri ebe nwolechi n'anya maka ịmụhụ nwa nwoke nwe emeja anyị. Ema aga mgba nwoshi ha hụ nwa nwoke gị ime Isioma gị ime ya karịa. Wala. Isioma afọ boot agbakwala ahụ Chineke boot ke gbara ugbo ya la mu. Ami be mama o. Boot ke we bo dị la mu o. Ozugo. Ekeme. Odisanya. Ihe ya kụziri gị. Echebadi m ukwu. N'ihu ụlọ m kisi kwụta n'anya. Ọ ya kụziri gị. Ịhụkwa vegetable head. Ife ka ọ dị. Gere aba. Mama. Lekwa ugo mma. Kita. Oh. Hey, never. No. Go. Yeah, mama. Mama gawara ahịa. Hey. Oh. Ya kwa na kita na bata ko. Oh ya bata. Oh, te bero gawa. Kama na ya bata. Eh? Mo to sinu na. Ano me mi si ya ta me mama ya. Fok ko nelem ka anyi kefi. E won ko odemo ni nwanya mbo. Lewe to se kwuru oto amama ke me sa ho last. Amama sa ho to nke na azu ge. To na azu ga. Ewo. Ebuke, ị na-agbara touch. Le nwanne nwaanyị Ugomma. Le ọmama asa ahụ, mọsago na ahụ dị oke. Ifuru ka ede. Ego ole? 100 naira. 100 naira. Notice ukwe 100 naira. Ya maka 100 naira ka iji gbaji m ukwu. Nsogbu adịghị. No, nsogbu adịghị. 100 naira. Le were. Ya mnye ga-enara m. Nne ga-enara m. Idiota? Ina kam ne we roforo. Kam ne we gbanwe nye change m. Ina we go ọhụrụ. Ina le ma iga mma kante. Ya kumu ihe. Oh, hala no. Le ndo de ka. Le onyere m. Le odre go onyere m.
Nwa na esibu kese ba po. Kai bani me. Mana wede kai bani me. Mana kai na ba wede. Eh? Kai na ba. Goma. Ehota. Isioma ga ngo ka. Iko ku. Uja du Isioma. Isioma du yo. Ya no mo mpa yo. Ku mo bi fo. Aga ma lu gido ku ya sa. Chab. Hey! Chire kwala. Mma na be jela afu na rotu mgbe. O kwani heji vogu ago yo. Para nga. Lenu ginu. Ihunanu akara maka. Owudi no be ri bulaka obu mbe bakere. Ela di mega woman. Mmanụ gbara n'ọgụ bịa ngaji gbuo ụmụ gị ilu gbogbo kama mama isi agara anya ya ịhụrụ taa Isioma ga-alụgụ ọgụ shi ọgụ ọ ga-esi ọgụ taa anyị ga-akụ ya gbogbo anyị ga-ekwu ya taa buku ne bukọli egwu o mmanụ dụkọ mma ebe ọ bụ na Isioma ọ dị ya ka ọ ga-abịa yọ mmeju dị ya mma ọ ga na iwere otu ọbụla esi hụ ya ma biko mgbe ji apakọlọba aka ọbara aba anga o buko No. Oh. Ele maka oziche. Omugo abatagom. Atogom down. Mama nke weziokwu na. Ị hụrụ Aba? Aba mara mma. Jọkwa njọ. Mana o dogo m anya ọfụma na emega Aba maka ndị dịka m. Nwanne m imeela. Imeela. Ogumma. Kedu ụbọchị bịara? Abịara m n'izuụka gara aga. Ụlọ akwụkwọ anyị nọ na oge ezumike. Sị ka m bịa maka ume. Nwanne m. Ọ ihe mere eme. A mkpọrọ nwanne m nwaanyị shi aha ya. Ya bịa nga bịa nọnyetụrụ anyị. O teela na ọ bịara nga. Ọ ihe m ji. O isi aha ya. Ya bịa nọnyetụrụ anyị. Ya ha akpana. Ọmafụma. Emere na ọfụma, ọ mara ọfụma. Ke maka mama gị kwanụ? Ọ dị mma, ahụ dị onye ọbụla. Ahụ sikwara ike. Ahụ siri ike. Kakaraka. Ọfụma. Ndewo. Ọ ihe mere eme. Kekwa nka Aba me. Ogumma. Okwu ofu ya ka m na-akọrọ mama. Ị hụrụ Aba? Aba unu na-anọ maka ya na-ewu ewu. Aba jọgburu onwe ya. Ime ọ na-adụ mgbe ụfọdụ ka mmadụ buku ibu ya wee jebe Aba. Ọ ga-bukọta ihe niile dị na Aba wee lọta ụlọ owo ụta nke ọ dị. Ụbọchị ọzọ iwe ntị ga-anụ Aba gbawa ọsọ. Aba jọrọ njọ jọkasị ahụ. Mana onwe dị. Mama nwee nri nọ n'ụlọ nye m ka m tinye n'afọ. Maka akụkọ m chọrọ ịkọrọ n'ugbo gbasara Aba. Ọ gashi nga ruo ama nkụda. Akụkọ gbasara Aba ahụ gashi nga adum ruo ama nkụda. Nkụ ya taa chi ga-abụ nye m nri ka m tinye n'afọ. Mama eri ya nwere m ike ịdaga ya nwụrụ ọnwụ. Ọ bụ ihe m ji ekwu. Biko, udo. Jee chọọ nri. Bahanye ya ka o rie. Nye akọmara anụ m akụkọ a iwe mena m obi arị m amụ mma. Ya kọrọ m mee ka n'ihe ọwa ọkọga maka ọ ha m ihe ọkọga. Anjewe anne. Jawe anne. Jawe. Mama ekewe eziokwu na okwu ata okwu ga-adị. Ịnụ beta akọm che ịkọrọ gị. Iwe wola gị. Ọ dịche emezi. Mama ewezila gị biko. Ọka mma ịnụchakwa n'akụ anụ ma ịchọzi ịkwụ ụdọ gị kwụọ n'ụdọ. Mana mba asị m na ị ga-akwụ ụdọ m sị ma ọnwụ na ịchọ. Ya na ịchọ ịkwụọ mana asị m gị na ị ga-akwụ. Amuche! Mama Shajama. Amuche! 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 Nkọwa gị ọnọọsọ ekwentị a ka iji yọkpugharị na ịgba aka were yọ shi Aba yọ nga gbara aka were so ekwentị yọ mara m. Mama
Mama emekwala ka m na-aghọta gị dịka onye nwere anya ukwu. Ka onye nwere anya ukwu. Mama kemgbe nne gị ji mụọ gị gị hụte ha gị mụkwa m hụta ịma ya na selfish. Ebe n'ala Aba na selfish ihe ọ na-ewuzi ewu ebe niile. Ekwentị m gụrụ ọ na-eme selfish. Selfish ebe n'ala Aba ugbo na ọ ya na-ewu ebe niile ebe ọ bụla itirishi na Aba selfish na selfish ebe. Aji ọwọ selfish ka na-akpọ ya selfie. Ugomma mechie ọnụ gị. Kwuo ihe ma eme ụzọ Aba. Ibe na-aba ya akpa selfish. Ejiri okwu ndị Abakaliki na-emehụ anyị anya. Ịbata n'ime Aba na-akpa ya selfish. Mana Abakaliki selfie. O nwere ezigbote ihe dị iche ebe Aba na Abakaliki nọ. Ịma ihe ọwụ Kiliki. Kiliki mmiri pụtakwara iberibe. Dịka chigoro bi ya ma Kiliki. Ndị agha onweghị ịma. Ikwu pekamọzụ amachipụ m eze gị. Fụrụ ka ọ dị. Mama, dịka si wee na-ekwu na mbụ, nwa gị nwoke ma ọfụma itom dị mkpa na mere ọfụma. Ikele m. Ịghọtago? Ọwụ mmadụ niile ga-aga Aba wee gote ụdị ekwentị a mana emere mme. Ngwa gị ego ole m ji wee gote ekwentị a mama? Ị ga-eko. Ọ ga-amapụ ikwu. Thousands of naira, thousands. Aji. Ihe na-ekwu ọwụ ihe mama na-ekwu. Mama na-asị na-akọwa na ịkara iji ego na ego nke ị nwere enwe ntọntọ ego goro ntọntọ fon were nke fọrọ afọ mee ihe bara uru. Nwa ticha onye nkụzi. Ọ na iji ego a mee ihe bara uru, ihe gbara ọkpụrụkpụ, ihe nwere isi. Ọ gba aka ya ọsọ. Ihe ọwụ ihe o ji ya eleghị m ji ekwentị emega. Aga m ji ekwentị esi ofe, aga m ji ekwentị arụ ụlọ, eleghị ihe eji ekwentị eme. Mama, mgbaka ya nsọ. Mama mgbaka ya nsọ ịka ịgwa m ebumnobi ya ịchọ ka m bụrụ ụgbọala wee bata ma ọ kwara gị ụlọ kara aka. Ọ bụ n'eji. Mama ihe na-agwa ma ọ dịkwa mma. Ya na-achọ ka nwa gị nwoke ga-azụ ochi na Aba. M ga-emelikwa ya. Ekwere onwe m nkwa na ama enwe ike itinye aka na ihe ọjọọ. Otu akọ ga-adịkwa. Aga m etinye aka na ihe ọjọọ. Aga m aba nọcha na Aba lọta were ekwentị abata ka mụ na unu see selfish. Anyị sechazie selfish akpọkwu m onye nwaanyị wu Isioma anyị esekwu nke anyị. Mama ị na-akọrọ m. Ekwuru m ya ịyọrọ nga maka Isioma ọkụ ya. Ya ọkwana gị mama. Amara m nọ ihe ije ya agwakwara gị ya. Emara be mama. I nwere uso onye aparị. Apụrụ gị ụpụ aparị ọfụrụ gị ụpụ na ahụ. Ihe mega gị. Ikwere maka nwa nwaanyị wee shi ụzọ ije yọnga. Ọ depend on onye ọ. Isioma wapụrụ iche. Isi m. Ụwa. Ele ihe mere ngaba ga-efu iche. Mama. Ele ụdị nwa dị ya. Ụdị nwa Chineke nyere m ihe nwere ihe ọjọọ mere. Akpakọwara m ihe niile nwere biri ego ndị mitin nye nwa aka o were bara onwe ya uru. Ya gbara ka yo nga prafọ mama isi na ọrụ. Mama. Aga ọjụgo ego ahụ ọzọ. Gịnị mere nwa m ya gịnị ka ụmụ ndị ọzọ? Mama, I'm sending photo. Agbamaka nwa. Mama m tadịkwa mma na foto ahụ. Agbamaka nwa na ụra afọ ara agbamaka nwa. Ị na-ebe akwa. Maka na m nwụrụ akwa ya. Ahụrụ m azọ ya nwụrụ anwụ ị na-ebe akwa. Bụ oge nka m na-eri ihe mgbe m rita m na-aga enwe. Onye ji gị ji agba aka nwa, onye ji gị gba aka nwa. Chega m segi foto. Onye ji gị gba aka nwa. Chega m segi foto. Isioma bara n'ụlọ nga. Isioma bara n'ụlọ anyị. Wee kparịkasịa m kparịkasịa onye ọbụla. Nwa ọgụ ọkwa ịhụ ugbulaka ọ ga-ehu ọgụ. M ga-ekwe ya gwogwo. Taa ka m ga-amarachi amụ onwe ka emegbu mgbe chi ọnwụ m mụrụ gị. Ịhụ gị rụra nga ahụ taa were apịpịa were ụtalị piga mmo mmanya na ashị gbuo m ezigbo ilu ịhụna ka ha ụgara Isioma piezafụ ya. Bịa Obinna chekwala biko agakwala ebe ọbụla ịmacha nwoke ka ịbụ ịbịa nwere ofe ọkpụkpụ ị gakwa mgbu mmanụ
ị gakwa mgbu mmadụ ebe ahụ. Hey! Idika iwe ewu ka dị gị mma n'ihi na egbuo ya shie ya eri anụ ya ka gị wu ama m ebe kwụrụ akwụrụ. Ọ dị n'ebe iri ugbu na mgbe gbakere amadụ bịara nga gbuo nwaanyị gị ilu gbuo nwa gị nwa m eje ma ji ịlụ ọgụ gị si ya ejena arị mma na ewu ịhụla gị dụla nga ahụ gbuo mgbe ezigbo ilu. Papa, ị ma shọwụ gị kpata ihe mama ji emegote oshime ọnwụ gị na-akpata ihe mama ji emegote oshimega gị olee otu nwa ọba Isioma ga-esi bịa nga n'ụlọ m kparịkacha nne m kparịkacha ụmụ nwanne m isi ma m si hafụ ya chi m akụrụ ihe ọkwa egwurugbulaka ihe m ga-ịkụ ya ọ ga-anwụ nkwụsị ya ọnụ ya ebe ndị ya nkwụcha nwụọ ọ ga-amaka ụmụ ọ bụ na bịa nga ekweghị na aka ọbara eleghị ya eshuga nwa Ugo, ka were go n'ofu. Aya, ịhụla m na-agwa gị. Ịma aka kwa. Kawai. Ebughị na oge. Kedu mama? Ọ chọghịzi ige ntị na ihe nwanne m che gwa ya. Ka ebe ọ gara? Aji. Ubi adịrọ mama mma n'ebe ị nọ. Mama nọ na-enwe olileanya na ị ga-eji ihe karịrị fon a nata. Ugonwa. Ya na fon na njiwe bata abaghị uru, o wee ezigbo ihe. Ka m jụgoro gị ofu ajụjụ. Ị nwere fon? Enwere m ekwentị. Mana gịnị? Amanakwala m ebe Ugonwa. Mana gịnị? Ugonwa oge na-adịghị ya na ma gị itinye ha na-akpọ ọkpara mini na fon a. Ntinyechazie fon a gara arụzi wọnda. Ọ ga-awụzi igwe. Ị hụrụ fon ị na-ele anya ugbo Ugonwa? Lee anya ọfụma. Ngwa gị sọ ihe nọ n'ime fon a. Ọnkwuo, fon a nwere friji n'ime ya, TV, redio, touch eji ahụ ụzọ n'abalị. Gịnị ka m na-ekwu dị sef? Ịma asa na-ekwekwa na-ememe. Lee ọ na-acha gị n'ihu. Agwa na-acha. Ayo na-eji ede akwa n'okwu n'ime fon a. Sọsọ ihe na-anọghị n'ime fon a o refrigerator. Aji. Ofu fonu ga nwere ihe niile a. Mana refrigerator na fridge ọkwa ofu ihe ka ha bụ. Ugonwa amụkwanụ m, akwa m na-ekwu ihe agwara m. Ọhịa agwara m ka m na-ekwu. Fon nwere ihe niile a. Ama m na made in China ka ọ bụ. Ọkwa ndị China rụrụ fon a. Ọ gwasọ ndị China. Ihe ahụ China fonu kara aka Ugonwa. If you turn the channel na esa asọ na n'ime phone na tatụntụ mpụta ahụ tembutu nwa na-ekwu ihe abụrụ kwa phone ka m ji ebe ahụ akwena na maka akema Imo State Ugonwa ọ sọ na phone maka ya ahụ Imo State n'ime ya Imo video call nwere Imo State kpọọ gị na video call egwu adị nwere ke m na-akpọ gị mkpọgị oge gị na oyigo nwoke na-ata nnabụ m na-afụ unu akwa nnabụ na-afụ na-ebu na-ata nnabụ na phone m emaghị ha na-akọ fon a dị egwu nsogbu adịghị ntinye chọọ ọkpara mini na fon a egwu ga-adịzi egwu ga-adị ọkpara mini ajọ bụrụ ọkpara mini ọpra mini ọgịnị ọpra mini Ugonwa gbasa m ebe m ma na mini nọ n'ime ya adị m oke ọ ekwentị m ọpra mini jide m ọpra gị ka m jide ọkpara nke m ka were kwuo ofu biko ka were kwuo ofu ngwa tuli ofu aka elu tuli ya macha were ya pịawa mama o dolo m anya shi o nwere ihe ka ga ndị a ubi ọ ihe sọpọtụ ga ha ji nwee ike stand kwa na challenges anyị
eche m sho nwere ihe kara nwa obi ịhụ na ndị ahụ enwe ihe nwọchi awụ ha chi bogobo agba ha aka enwe ihe nwọchi enwe ihe mmụọ nwere otu mkpụrụ hekpa enwe ihe nwọchi mama ndị a kwuru eziokwu ihe ndị anyị ji emegide mma mbụ so enwe ha ga-eme na ugbu a ha abịa ebe a gbachikwa anya ọgụ ugbu a ee mama a ga-ịchọpụ akwala onye nyegere nwa aka ugbula aka ee ihe nnukwu kwuru akwụkwọ nwekwara ike wuru eziokwu amara na m ihe mega m ala ahụ vuga m isi ọwa ala ahụ aga m agba m na nnu ọ ga-ere ala ahụ a ga-ere ya ere ndị mara asị ngala ahụ nọ mara mma adịghị ya ga-ere ezigbo enyi ịhụrụ ala ahụ a ga-ere ya ere mama ya re ala orekwana ala ka m ga-achịkwa ọnịcha biznes ma gachachara ee brọda ka nwụkwa ike bidokwa akwụkwọ ee ekwere m ekwesịrị ya a ga-ire ya erechara eti ijara a ga-ere ya otu mkpụrụ ihe m mere nna gị ji kee obi manya ihe a o mere anyị wo maka mụta gị nwa nwoke naanị nwa nwoke a na-amụghị ya aka obi bihe amụlụ ụmụaka otu chi anyị aka ịhụrụ nna m akwa ịhụ na nwoke kpọgo onwe ya asha ya wụ mpa anyị ya kelee chi ya asha mara m ebe obi maka asha mara m ebe obi ara m ije n'ebe ahụ jelụshi ọgụ mma enweghị m chọrọ ịgba gị akwa ịhụrụ ha ọwụla nwa nwoke gị ime na gị aga mme na gị ya mụnwa awụ Isioma awụghị nwoke pụta ga mmehie nwoke gị ime ịchụ ụyọ mewuola gị ụyọ ọwụ dị chọọ bifo ga chọọ ya chọọ ewuola m ya gacha ụgbọala ga mgbala gị ụgbọala ebe mpa lechara anya chụfu anyị maka ịmụ na ya nwaanyị ọ ga-ịhụ ya ọ ga-ịhụ anyị ga-ewu ụwa anyị ga-emecha akpa ego aja ya akpaja mgbe oge ga-eru mgbama ọbịa gị gụchasị mgbe ahụ ka a ga-asị na ụmụ nwaanyị mma na ezinụlọ chere nnọọ ka anyị gụchakala mama echegbumala onwe gị o zuola iru nwoke ahụ kpọrọ onwe ya mpa anyị achọghị ịhụ ya hụkwa na ndekọ n'obodo anyị ga-eli agba nwochi anyị wụ mmanụ kama akpa ahụ anyị na-anụ ihe gbasara anyị nwaanyị wụ ihe enweghị nchọrọ ịgba gị achọchi gị mara ya ugbu shi kpara inweghị nwa nwoke dị ga-achụfụ gị Isioma wụ nwa nwoke gị ha nwa nwoke gị ime na gị aga mme na gị akarịa aga m wụla gị ụyọ ha wụ na ịchọrọ kwuma ya ekwuma aga mme na gị ya isi nwaanyị wụ nwaanyị n'ụlọ ahụ nwaanyị wụ nwa Adaọma ma onye mụtara nwaanyị ọ mụtara akụ mụta obi aṅụrị mụta obi umeala nwaanyị wụ nwa aka ịhụrụ Chineke ma bịala eluigwe ọ ga-agọzi chunurila n'ụlọ ahụ chim ga-adị gọzi unu Chineke na Iribiri pampoto Iribiri pampoto Ada isebo Iribiri pampoto Mwanye bumoke Abago. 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 Machine. Ihe fade. So iwu engine. Igwe. Yeah, that. Nwa na-esi ese ya. Abago. Abago. Onye ka nna ihe a? Aje. Okay. Si. Aje onye kemu. Lekwenye nkem. Lekwenye nkem. Aje. Okay, si. Okay, si Nigerian PLC. In fact, come to here international nazo. Wana ke biaro. Ke gamer. Aje ya mama. Odogu Keji mi batas. Wana otepo kwa kambatara. Mana ana masị na emecha ngaracha nnọọ garacha mbịa n'ụlọ mbịa hụ gị mana asị tupu mbịa hụ gị ga-ebu ụzọ ga hụgo n'Isioma ma ọ dị m n'obi fugodi amara otu o mere tupu mbịa hụ gị ịghọtago mana ka o si na dị ama edikwa oke Ari mama lenu siti anyị jere siti echejigo ihe niile gbasara gị nwa odogu ị na-elizi ka ị na-arịzi ka oyibo hai ị nwere ike ikwunye ọzọ ị masịrị nkwele aka ihe ikwuru ugbu a na oke
mmanwụ mere ọnụ sị na m gachara aba na ihe niile m nọrọ na aba lọta gbara aka na onwe m ji lọta mana lekisi wee kwuru n'ihu m na-asị na adị m fresh ka azụ ndụ na adị m oke mana onwe dị dịka zikwa na achọrọ m ịga afụ Isioma mana ọ karịa masịkwa na mfụcha ya akpọ m gị n'ekwentị mara ebe nọ mana enwe na ekwentị ka amaghị ife m ga-eme o Aji ị na-eyizi nnukwu fon ọ na-ahụzi m odogwu agbadago m ego nu onye ọbụla ịhụ nọ na-aba na-eyi ụzọ ọdịrị ekwentị onye ahụ otozugo bụ obere ihe ahụ m odogwu ka m pụta ka m jefụ ya ka m fụ ya Siti lekwe m lekwe izu ije abalị lekwe m lekwe gị ego okesi ihe ebe dara ya okesi ihe ebe dara ya ke ntị ka m gwa gị ọ na-adị unu mgbe ụfọdụ ka a na-ekwu aba bịa ọdụ unu ka aba ebe ọ ga wee gacha aba ihu kwochi na egeba nga were golọta ọgwụkwọta ka ọ dị ọ kama na ị nọ n'obodo a taa ahụ nọ n'elu ya ịdacha ahụ gị nwụọ nkwana ego eli gị mana isi ọnwụ na isi na ị chọrọ ije aba jee go fon lọta ọ ka kwuru gị mma Aji ameje aba kpata ego zụọ fon ka nwee ike na-amacharịkwa na isi amata oke ka m bịa ka m jefu Isioma Aji lezi ịdị ka ndị oyibo ije ego moto ebe ahụ ngwa Emeka ahụ Emeka oke ọ bịa were ya maka onwere ife na-eme ọgwụ ịmachi onwere ife na-eme isi m enwere nwanne nna gị ahụ na-emegide ya na ezinụlọ na-eme ka ama ihe oge eruola mgbe m ga-agwa ha na m agaala aba na onye niile m nọ n'aba wee lachata azụ enwere ihe m chega m ga-ime nwu anaanị m ga-ifesi nwu o ihe na-eche ihe anyị na-eche jidesie ike ị na-eme nke gị m na-eme nke m anyị bịazie kpọkọta ime asị agbaka aka nye ọma mere ya ọgba ọfụfụ anyị tikọta aka ọnụ ba ndị ọgụ ha ga-ama na anyị dị njikere for them ịghọtago agwala gị mesapụ ihu na-achịrị m ọchị ma ogede ihe ọzọ gị kwuru maka igwe ekwentị a ji wee bata eji ese selfish isi m nne gị ofu ka ndị ya gị ya ngwa dịrị aka elu ngwa ka ndụ ya a na-adụ ya adụ m ya lee gị ihu gị dị ka sampepa ọ na-asịkwa gị asọ ọ na-asị gị isi o ọzọ na-akpọ chọp nepụ anyị na-eme ya n'aba ịbụ nwanyị ọfụrụgụfụ ndo isi m na nwa nsogbu adịghị anyị mechaa ihe n'obodo a a ga-amatara 20 ọgụ ịma m ọfụma ihe mara na ịma m ọfụma agwara m gị isi ilu onye nyere ha ikikere amakwa m onye nyere m ikikere ya wuru ebe ejiri nwuje ya ikikere ke ama m mana ị mara na ihe mere n'ewu aga m achọfu arịrị ya ekwugala mmegbu ime ọhịa nwa nọ n'oke ụzọ agba ya aga m achọfu ya achọfu elee ihe a shiri m eme nke anyị ma amahụ amagwana gị si ama m ọkwa nwa ya nwoke na nwa gị ọkwa nwa gị nwoke na nwa ya nwaanyị wụdị enyi ị nwere ike gaa chọfụ akpala m ha wee enyi ekwere m ekwe na ha wee enyi mana ihe m gwara gị were ya nwayọ eso ga ama uche na ụmụ ya were ya nwayọ ihe iwu nsogbu m ugbu nwere nwa m ayọwula nwa m echi n'ụzọ ije ya obodo a akakwala ha ahụ ọzọ akwa ka nwanne gị begasị mgbe ebega m akwa ihe ahụ ekwuga ọgwụkwa na ịmụ nwa nwoke wụ isi ọ ịmụ nke ị ga-ehichaga anya mmiri akwa lee ya nụ lee na-ama uche na ụmụ ya ndị nwaanyị a ọ mụrụ obere oge ugbu ha wụrụ mmadụ ha wụrụ ihe eji mma na-eme ha lụọ dị nsogbu ha ebe ele ebe agaghị isi alụ di ele ndị gị lụ di ọwụ kara bekara m ka ewu mma na ime ụmụ ya ndị nwaanyị ọwụ na Isioma aracha mana ya ọwụ onye arụ arachaga ịhụbela onye jikere njike ahụ Isioma eji ejike gị wuru nwoke ị ga-eje lụrụ ya bịalụba imi gị enwe ebe eji hazụ eji onye ga-elu nwunye onye ga-elu Isioma ahụ enwere nwekwara isi ọwụ akwụkwọ ka nwa ahụ na-aga ha ọ gaghị akwụkwọ mana ile nwa ahụ anya lejie ya ama ga-amarachi nwa ahụ nwere ihe dị ya ime ọwụ na nwa ahụ pụrụ ụzọ ije ma ọ gaa akwụkwọ ihe nwa ahụ kara ime leenụ nwa m nwoke gara ụzọ ije enwe ihe eji eme
nwa m ọwa parịkụrụ ya onye Isioma ka nwa m mara ihe Isioma ka nwa m nwee uche ya wụ Isioma ka nwa gị nwoke mma ihe m gwaga gị ihu nna na nwụrụ ndị ara abụọ sụ uwe ma nwa gị nwoke ma Isioma ndị ara abụọ sụ uwe were aparị bịa yikpachi ya a tụrụchara hụ ara uwe bịa were aparị kuru ya ha na-abụ je wuru enyi maka na aparị kụrụ ha na mana Isioma ka nwa m uche ihe nkwuga Chineke ekwekwala ha ọjọọ onye Isioma ka mma ụwa ka awọọla onye lara ala ị na-achọrọ ịgba m gbucha nwa gị nwoke alaala iyi enwekwana ihe ngị ekpega m ekpere ka ọ wụrụ mmanụ achọrọ m ka ọ wụrụ mmanụ achọrọ m ka nwa m dị ka ụmụ ndị ọzọ mana ama m ihe megana ike agwụrụ ahụ gị jiri laa anaghị ịla adịla ya wụrụ ma nwa gị ma Isioma ka nwa gị mma ịhụnachi iwe onye lara ala ahụ ha ewu enwedị ihe ekpere mechimakpa ya iko mechimakpa ekpere gị ahụ ike n'ihi na onye ọbụla Isioma ka mma ụwa ya bụrụ abụ ụwa ya mere nene ọ bụrụ abụ ha echega m echiche ugbula aka ewo kpangi nọ kpama agwa a nwoke ịmanachi mkpama agwa a nwoke mema ihe niile ụmụ nwoke ejeme gị manachi ya dafe isi ahụ gbasara ọkpọ meso ya ndị nga isi ya nsụcha mụ ọnkụ ijika aga m ekpachi m agba ahụ ọkpachiga anyị ị gara akpasị ga-akpasị isi ma ihe kwuru eziokwu ama m ihe niile kwuru ị ga-emenwu ya mana ọ ga-eme ka ịwọ nwoke isi ma gwara gị hụrụ ọgụgụ a ama lụrụ gị ya ka m lụrụ ọgụgụ a mana nke na-aka ekpo m nwa na-ego nwoke a na-akpọ Obinna ịhụrụ obodo anya ọ ga-agbakọrọ mụ na Obinna ga-eti ukwu n'ofu traụza mmetụ mụ abụ ma ndị aba ekwe maka Obinna gaa aba na-ebe emepere sọ ebe ndị nna afọ na-aza akwa zara aza ọ maka Obinna but ya kotu onu gị na ya kotu ugbu ịnachide elusho Obinna ọgụ ya zaju ama ya kotu ugbu onye kotu ugbu kotu eme awa ọfụma obi akpọgbukwa nna m shi ikwu maka ịlụshila m ọgụ ya obodo na ịgbalị ala imebu m gị n'obi kpọrọ gị n'ọnụ nyara gị n'olu na-agagharị ọkwakpa nji kpọrọ gị akpọ gị azụ bịa metụ kala m mee ya ọsịsọ nga mma ga-abịa ma nga aji mee ya ọsịsọ ị mega mmejide anyị ajim were ekwentị gị na-eme m ya ga-esi ọzọ ngwa elekwara aka nji esi aka na ma jijiji anyị na-ele ya akpa anyị kpọ isi ma nwezi m aka na-ese ọ na-emezi jijiji gwugwugwugwu gagagaga aga m gị awọla gị olu m huku nọ n'olu m na-atụzi Kenne ebe m ga-esi ọkpara mmiri weta tie na fon a na-enwekwa isi ma ọkpara mmiri anọ ya amakwana ama ma nwata nwoke anụ na-amasị pere ma ọ ga-enwe ya ọkpara mmiri ka ebe nọ ọkpara mmiri ka ebe nọ ka ebe nọ ọkpara mmiri mama kedu mama ama m na ụkwụ ofu nkata anụ akpara n'abalị gara aga ajele ihe mere gị eleghị iji si ụzọ ije ya ọgwụ nga ịbata obodo anyị bịa gagharịwa ichefuola ahụhụ nta ji kpakọta ego natakwa ndị nzukọ ụmụ nwaanyị anyị ego wee mezuo ya nye gị ijiri gaa n'ụzọ ije ga ruo nga ahụ laa ego a niile n'iyi wee yọọ nga enweghị ihe ijiri wee yọọ ka ịgba aka yọọ maka ekwentị anyị ji yọọ nga enwe uru ọ bara ọwụ nene
mere. Kiyo. Mama, ya uni la ya fuma. Hini ni kugangao no yo. Ikuchala. Ikuchabe m. Ikuchabe. Ya uni ikuchabe kuchaka ngbo nke m. Mwa. Onwere ihe mere gị. Aba ọchụgaga ọsọ. Ele ihe mere na ị chọghị ịbara onwe gị uru. Ichefuru asọ gị bụ nwa m nwere, enweghị m nwa ọzọ. Agị bụ nwa m ji anya isi. Agị bụ ihe niile m nwere n'ụwa, onwe ihe ọzọ m nwere. Ele ihe mere ji achọ ịbara onwe gị uru. Bakwara m ọnwụ nne gị uru. Ya, mama. Mama nam si aba wee lọta n'ala nna m. Ala nna m na-egosi na ụmụ onye apari. Na m na-ezuzu. Abahụ m uru. Ọwụ ya. Mama, ma ọ dịrị mbọ m gbara mgbe m nọ n'Aba ka mụ na ego ahụ i nyere m nọ n'ahụ n'iyi na m ji mepụta ihe bara uru. Ma ọ dị mbọ m gbara. Mama ga-esi m na-ezuzu. Ya iche na Aba dị ofele. Ya kwa na nwere na-agwa gị na ọ nwere gaa Aba iburu ego na babulata n'obodo ọkwa asịkwa ya asịrị gị. Aba dịkwa ezi mama. Aba ụgwa ihe ị na-eche. Alọtara m obodo a ka m chịkọ isi m ọnụ, nchịkọcha isi m ọnụ, alachie m azụ je kpatazi ego. Mama ka njụgo dị gị. Ịnụgo maka egwu adaka na-agba na Aba ugbu a. Egwu adaka. Elekwa nke wee egwu adaka. Egwu adaka na-agba na Aba ihe m ji si Aba gbalata obodo a maka m na-agba ọsọ ndụ. Maka ihe nwa anwa soro ndị agba egwu adaka agbaghị mkpụrụ agịdị n'afọ. Ọ ga-adị gị mma na nwa gị nwụrụ. Ị kwesịrị na-ekele Chineke na nwa gị nwoke ji ndụ ya wee lọta obodo a. Ebezina ihe ahụ ihe a na-ebere akwa ma na-atọ nwagharị. Hapụ m gara abụọ ọzọ m nwere ike gotezie fonu ka nka mma. Afọ m na elake nka m ga-egote nke ka nka mma. Biko mesapụ ka adịrị ofu selfish. Mama tinye anya ebe a biko. M ga-ejikwa ka nwaanyị isi ga. Mama, ọkwa ihuru mmaji ji kwedo aka na ntị. Ihe m jikwa gị ihe ahụ ugbu a bụ na aji nwa ahụ ụbọchị ọzọ. Ọnwa ahụ ụbọchị ọzọ kparịkwa m gwa m okwu ole m na-alaiki, ole m na-achọ egbuo m aji. Egbuola m ya. Aji ọwa aha mmanụ lekwala aha. Aji nwu mmanụ ọkpọrọ aparị. Aji onye aparị ọwa onye ikpe ekwufugo ka gị ọkpọrọkọ. Ị ma na ka ị kacha mkpa. Ka ị kacha mkpa ugbu nna gị na ichi ọjị ejemara ji ire ala ahụ. Ego ahụ bụ anga ugbu. Gbanwee. Mama, ị ga-eje gwa mmaji si akpa na agbaji si akparịkwa obodo m ọzọ. Mama ma akparịkwa ya. Agwara m unu hafụ aji enwe mmanụ ọgwụ mmanụ ọma Chineke kere ụdị aza aji lekwala aha. Aji enwu mmanụ ọkpọrọ. Isioma chọma onye ga-alụla ya ọgụ waji. Ejekwa otu ọkpọ naanị ga-isu ya aji efu agị mkpanye ole mmadụ ọkpọrọkọrọ onwe ihe ọgwụ. Anyị ka be dị mkpa ego bụ agụji ego bụ a na nga ugbu ndụ ga-agbanwe kala m afọ Ọnịcha. Mama apịkala m Ọnịcha jeje apịkala m. Ajim
akụrụ m kpam n'ugbu awọla m nwoke enwe ma ha ọla gị ime anwaanyị ebe ndị ụmụnne a mpakwukwu mmegbuga anyị nwa emegbuga anyị maka mama m hụ nwa nwoke ashịkpa mma ga m nọchi anya nwa nwoke ahụ ugbu onye mere ijiji ahụ mkpa ga-achọ hụ ya ya ara ege mma jeje soro nụ sket gị na-aza nwaanyị ma aza nwoke isi m gee ntị ka m gwa gị enwere ihe imego onwe gị onweghị oge egbochi onweghị oge egbochi ma ncha ma ncha ma ncha ma legodo iji aka na-eme oge onwe otu isi gaa n'onwe gị na ugegbe hotede iyiri adaka onwe ịkwanye ji akparị gị iyiri nwa ọrị mgbarị isi m ọrị mgbarị gị iyiri nwa mkpi legodo otede legodo otede Isioma gee ntị m agwa gị ihe ọ bụla imego na alụ owugbu eji akụ n'uche eme ya ọ masị gị ma onwe gị nwoke ma onwe gị ekpo okorocha akpa ajọ nwa ọbịrịja mma ha ma gị wụ ha ma gị onweghị oge egbochi were akụ n'uche na-eme ihe mgbaka jụgodị gị ya hụ na ime onwe gị nwoke ugbu a ya m ga-awụzi nwaanyị lee n'ọnụ gị ọnụ gị dị ka ihe agwa dị wee bifo m echefuo ị hụrụ nwanne gị nwoke a na-eme ka onye isi mgbaka isi m ịhụ ihe mere Obinna taa akụrụ m Obinna ihe tinka kụrụ pan kụgide Obinna ititim ndo ititim Obinna na-ayọzi m eyiwo ajị lekwa liva m ị ga-agbaji ma liva ị ga-agbaji liva m ị ga-agbaji liva dada ahụ m Chijika ichi ọjị n'otu nwoke n'ala anyị nwa na-akpaka ka ndị chọrọ ala o mere nwa chọrọ ala anyị Chineke ha na-akpọ aka o mere nwa chọrọ ala ajị bịa Ogini kila boro solila. Anyị hụrụ Ichie Dikeh na Ọjị ha nọ n'ala anyị wite otu nwoke o mere anwụ chọrọ iri ebe anyị jemakwa ugbu ọ bụcha ahụ hụrụ mgbe ha shiri nwo mgbe o si mmiri ọta mmiri anyị agaba anyị jemakpa ha nọ ebe ahụ ugbu mma anyị jema a nọ ebe ahụ anyị jema mama Daddy Dikeh akpala m gị ha chọrọ ile ala mmam ha ewala mmam Isioma onye ka ị na-apa ihe ọwụ Isioma ma isi nga fụgba mmụọ gị anya aga m ifun achọghị ile ala mmam ha ewala mmam enweghị gị ime o ajim isim se nwe foto nwa abụọ nwa atọ ihe na mmobi kemgbe Isioma lee were ya isi gafọ were ya se nwe foto ị na-agwa agwa so onye foto ihe na akwadi mek so onye foto arọ dị gị eshikwa m ha ị na-eze ọzọ fụọ efuona aga m egba mma Chineke bịara igwe gara ikpe ụlọ ọkụ ọ gara ikpe ụlọ mechọrọ gị asụsụ ihe na eme gị lere ihe yiri ikwu ụkwụ abụọ agụ egbugu gbuola gị gachụala ilere Chineke gara ikpe gị ọkụ alaga ebe ị na-enwe ala gịnị ka ị na-enwe ihe awụ iwu nwoke ị na-enwe ala bịa nna m iwe wela gị ihe awala m ịnụla biko lawa ka Chineke hafụ ịkpọ gị ọkụ ịnụla lawa ịnụla ọkwụ si na ala bụ nke unu nwoke ha nwa sọlụ bụ ndị oshi uchi tie m n'okwu uchi ili mekwa ya enweghị ha na-eri gị enweghị na-eche abụ na-eri gị ala anyị ịnọkwa ya nsogbu achọghị iri achọghị inye ya change achọghị iri ja ya erija
Ejima! Isim! Ejima! Ndaga baba onyo! Awala mwebiela! Akusha ndị polisi nwo hu diri ihe na onye ahụ ga nọ mkpọrọ. Isim! Nwada nwere akpụ. Mambo marobo! Emebo! Ichidika! Akwụọla maka tiri ọkụkọ nwa ekwenye Isioma aga m eme ihe aga m eme Isioma ihe ihe mee gịnị kwa mụwa ọjị aga m eme ihe nke ije na ịnabe kachi ọzọ ime emekwala ihe ọbụla aka ma nọkwa ya okwe nọkwa ha nwere igwe onyonyo bịa shiga ihe na kwuru nga ahụ gasa agaghị eme ihe aka ma nọkwa ya ihe nke mgbe bụ anyị ga-ewetu ahụ ala mee ka ọ nwere ihe mere anyị ga-emechukwu n'ọnụ ugbu emechaa aka ma chụta onye ọzọ ga-azụ ala ahụ mana ihe na-agba mgharị bụ elekwere etu nwata si masị anyị nọ nga na-ekwu inye onye m Isioma nyopo Isioma gawara dibịa Ichidika Isioma gawara dibịa mabọ nke wechu otu ọgwụ na-akpa otu ikọrọ ọgwụ na-akpa bụ ihe ahụ bịara ọ nwetara otu oge ji mara anyị na nga ana m enyekwa nwa kọba m osu otu ọgwụ She be like man, do like man, no be here, oh, she talk like man, no walk like man, no be here. Isioma bi wala gị ndịkwa ka i were ba were ihe ndị a were akwụ ọnụ tiri agachala iwu dịka nwoke ị ga nwoke Awala nwoke o efuru ma jim tigi hum ma ya wuru nwoke ịmara shi mkparị niile ndị ekparị ga n'obodo na-ebila ime shikpa nwa hu mugbula ke ụja akpama nwo ụje ju nwa ahụ Dada. Ya wonene. Ihuru kiti lore noma. De chonu mmiri di satu onu ime. Ọ bụ kulikuli nke gị. Ị ga-ada kulikuli? Nne ofu ihe mgbere Isioma. Ihe mere oge ọwụ nke ọka mma ọ. Bịa, Uju, gaa bute bucket na mmiri ka sacha ihe mba. Tinye areza sizos ya ọbụla tinye bute mụpụsa ya. Tinye ncha biko. Tinye ncha. Webụla, tinye m nta Lagos. Ka ọ bụ ezigbo ọfụfụ. Ha ogene. Emela ha ndada gala. Meshon. Mma. Achọrọ m ijebe ka igbe. Ndị egbe ya ihe niile ndị emega anyị. Ịhụnụ kemgbe mere taa, achọrọ m ije egbe. Mba agwala ya ihe ọbụla biko. Anyị kalekwu ka i mere meledubeghị anyị anya. Agwala m Onowu si na ọ ga-akpọ ha meeting. Ọ kpọkọta ha na onwe ihe ya ha ga-ekpa ihe gbasara ihe ha mere taa. Ọ gwachaa ma ha ekwe ka ya nwa kwuru. Ya nwe ju okwu ya ga-agwa igwe. Anyị hafịa ka o mee ya otu ahụ. Ọ ka mma ka ezere nwa ya soro ha. Ị mana ndị ahụ ndị ara. Wofu ihe adịghị n'ihu. Aji Sofia ya ka mara. Aja chere ọgụ na m. Papa, you got him. Onene. Eleko edu ihe m gachara mma. Obinna. Ugbu ka mmashi maka ahụ bụ Isioma gbamosu. Hai. Etu ozi mara na anyị nọ n'ala ahụ. Ọ ka na bụ anya ugbu. Anya ndị mbe nwu niile wakporo anyị gaa ahụ. Ma onye apari akpọ lele ma ya ajị ka ọ bụ ajị. Ha bịa nga mebie ihe niile. Hey! Gashashi okwu were anya gale. Ile ka emegebe. Ile ka Mama bịa lele o. Nini? Papa awụsachara ihe niile. Papa awụrụ onwe ya n'ana. Papa enwetakwa ego ahụ. Papa elekwa erezikwa ala. Isioma na ndị be nwu wakporo anyị gaa ahụ. Nkesa ya zụwara. Isioma wede. Cherekwa dika. Ya wa go oji. Anụ mma n'ọkpọrọ. Isioma nwa akịrị wedere. Nwambashi emenu nneji ego ahụ ba anga. Mgbe ntu ochila. Ha ngwe nga eno ga ya. Ha ngwe nga eno ga ya. Eleghị trọsị m. Papa chere m agwa gị. Ihe anyị ka ugbu a adị m anụ ya. Ihe m chọrọ ugbu a bụ ego. Ị ga-ịma anyị ga ị ga-agbarịgba ahụ chọọ ego nye m alaghịchi m Ọnịcha. Alaghachika m Ọnịcha nke ame biznes m gbarịa gị chọkwa ego nye m. N'ọnụ gị. Adọkwanụ gị. Adanụ gị ụda. Ị tara ya. Elebi jata ya. Ịnọ nga ahụ akụrụ wede eme gị gagbara kaba. Gị nwere ikwu ka gị nwere ọnụ nga gị bịa ga-ekwu chochochochocho asụ eri asụsụ. Ọ ndụ ka iji nọrọ Lagos fụọ ọkpọrọ otu mkpụrụ onwe ka ị mara. Mgbechi
le no ball mgbechi ele hi chọrọ shingwa ele hi chọrọ shingwa ndo gami o hi emage ni ibasala o hi ina ha wota ala ha wu nke anyị o emage ala ha wu nke anyị wa anyị nwe ya anyị chọrọ ire n'ochi anyị na nzuzo ikpọlọ ọnụ ke dale ụkpọla anyị nye ashara ha ala anyị chacha ire gịnị mere ire bụ ya ihe ka a na-eme nwatakịrị nke aha ya wụ gịnị ajịkọba ajị ewere igwe iji ekwu okwu nke bụrụ onyonyo shebe anyị shechacha anyị niile anyị kwuru nga ahụ o chekọrọ ya maka ha fụtara nwaanyị ọ fụtara ị na-ahụ ya were ya kụwa ya nga ahụ gịnị ahụ kụwa ya maka ode me gị onweghị alogede ijiji ire hụ ya iwe ahịa ego ga gbara kaba nga bịa nwụọ n'igi iji ekwu ka ịhụ na aga nwoke maka ịma ọjị ahụ anụwo bịa mgbechi onye kwesịrị nọ nga eme gị bịa mgbechi ka mgbechi mkparị ya adịla mma n'ụlọ ya iji mechie ọnụ bụla ka ịla ike hụ ya ịma achị gị ijikwu ga-aga maka ije gị ebekwa ọmụnowu mee n'anyị taa ọhịa gị ije epeti gị mekuru gị ekuru mechie ọnụ ee mechie ya ekwukwara nna Isioma ka ị gwara ewu ka nwa na lekpo ji gbasa gị kpụrụ ewu akpụrụ gị ekuri aka nwa elekwanụ dụkara ekwenụ marụ arara gba ụkwa gị nga ahụ ọgịwo ashi n'owu eti ka m ga-esi eti m eti n'ugbula aka maka na m ga-eti n'ugbula aka m eti n'ugbula aka maka na m ga-eti n'ugbulaka ugbulaka m ga-eti n'ugbulaka m na-eti n'ugbulaka ngwa maka na m ga-eti n'ugbulaka m na-eti n'ugbulaka maka na m ga-eti n'ugbulaka ugbulaka m na-eti n'ugbulaka kweta n'ọchịchị m iriwe ndị kweta n'ọchịchị m ihe ọbụla isi chọrọ ka m mee ka m na gị na-anọkpa ọ eme ị ga-akụ wiski David achọrọ m ịhụ ha ị ga-afụ wiski ị na-ekwu maka wiski onye kwụsị wiski ka m gwazie gị Flavor n'abalị a ọ panti nọ n'ilo ịma Flavor onye nwu Flavor n'abalị a Flavor nke ahụgo Ifakachi I go chop you like I say Ifakachi I go chop you like tomato. My baby no dey kwabara. My baby no dey waya. Onye wu Flavor. Flavor no nwe so kwa paso mi iwe. Mama. Na chikowaru m na ndị niile abiri ego n'otu unu. Ha niile ebiri ego mana ọtụtụ n'ime ha akwụkwọ na n'ụgwọ. Ọ na-afọrọ ntakịrị ka ha kwụcha. Mama. Otu na-abụkwa otu ndị ike ya o. Unu ebiricha ndị mmadụ nnukwu ego hụ na. Ihe ahụkwanụ nnukwu nzukọ ụmụ nwaanyị. Mụ nwa agwakwananụ ha ka ha binye m nke m menye nwa Amuche na nke m menyekwanụ nwa m nwoke o aji ka o were gawa ụzọ ije jee bido ahịa ya. Ihe m ji eme gị ahụ ka m mara ma Isioma gawa obodo oyibo ọgachi ka m mara anụ ma nwa m nwoke ọ ga-ekwenụ gawakwa ụzọ ije ochie yọwa nga.